gotta get up. You gotta get up and make a move. 'Cause the world will never see you until you do. No, they don't really care what you're going through. So you gotta show them, baby. You gotta show them the real you. You gotta give them what you've got. No, don't let them see what you're not. 'Cause you are strong. You are wise. You are worth beyond 1,000 reasons why. And you can't be perfect, baby, 'cause nobody's perfect, darling. But no, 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 there's nobody in the world like you. What do you do when you can't let go? What do you say when you just don't know how you feel? And you know nobody knows how you feel. 'Cause everybody's got their own damn problem. So everybody's trying to find their way. And day by day is a struggle. In this world, you know you have to hustle. Just know that you're not alone. You don't always have to be strong all by yourself. I said it's okay to ask for help. Now listen. People will find you, but they don't define you. And you will find people who help redesign you. People will find you, but they don't define you. And you will find people who help redesign you. You are a work of art. Bet you didn't think you'd come this far. Now here you are. Baby, you are strong. You are wise. You are worth beyond 1,000 reasons why. And you can't be perfect, baby, 'cause nobody's perfect, darling. But no, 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 there's nobody in the world like you. Oh, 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 oh. Nobody's perfect, darling. I love you just the way that you are. I love you just the way that you are. My love, it's like the stars in the sky. Oh, when you look in my eyes. Oh, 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 oh. Great. Now if you do nothing else for me, you have done enough. Oh, me ma, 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 oh, me ma. You have done enough. Oh, me ma, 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 oh, me ma. You have done enough.
This your mercy, this your grace, oh. This your love, oh, this your goodness. Your finished to work on Calvary. How you love me so. If you do nothing else for me, you have done enough for. If you do nothing else for me, you have done enough for. Oh, me ma, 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 oh, me ma. You have done enough for. Oh, me ma, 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 oh, me ma. You have done enough for. My Jesus, oh, me wanna move my head. Show my way, oh, me wanna move my head. Oh, you're my boy, oh, me wanna move my head. Good Jesus, good Father, oh. Jesus, you are good, you have done it all, you are good. Jesus, you are good, you have done it all, you are good. Jesus, Jesus, you are good, you have done it all, you are good. Jesus, Jesus, you are good, you have done it all, you are good. Jesus, Jesus, you are good, you have done it all, you are good. Jesus, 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 you are good. Jesus, Jesus, oh me ma, oh me ma, oh me ma. Good afternoon, sir. Hello, good evening. Odema, we can mala fage. I'm Chief Ezennia. My name is Aluta. Ezennia. What's his name? Chief, I like it. I can't remember. I'm the gate to Ezennia. Are you a brother to the celebrant? I'm the senior brother to the celebrant. The groom? Yes. Okay, so what do you tell him today? I wish him a happy married life. I wish him success, I wish him growth. I'm happy today and I believe our parents are also happy for what's happening today. I wish him a long-lasting marriage, patient, resilient. I also wish him blessings that comes with marriage. And I pray that we have in Jesus' name. And as another brother, you're supposed to have been into holy matrimony institution before him. Yes. So what is your advice as a beginner? As a beginner, the best way to sustain any relationship is truth. Don't lie to her, don't lie to him. Truth could be bitter, but truth is the only thing that holds the stem. So always tell him whatever, always tell her whatever. That will keep your marriage sustainable. Be as real as you can. Thank you. What do you expect? The mass is over. You are going for reception. What do you expect? Who are you expecting? And what is the? What do I expect? What do you expect? And who are you expecting? I expect a movie. Okay. I got what I feel. So I see you more spectators. Boys 2927. Actually, we are here to be with our brother, Mr. Chisom on this gracious day, and we have seen that all went well. We thank the glory of God for the success of the wedding. And,
as we are now heading back to the reception. We are the best support will be meeting us. Thank you. What can you tell about him when you people were in school? Actually, Chisom is a gentle guy, very clean guy, obedient and also respectful. The guy is a good guy. That's why we are here to be with him. And what do you tell him today? Actually, today, I will say that Manuel is already blessed because I see the boldness in him. He's now a man. I wish him success. Thank you. What do you wish other old boys that are yet to marry? It's a gradual process and everybody must read it. You're welcome. Mommy, you know that they say, I said, all this brief, I don't know, how the first. Chief, we see Jenny Okon. Hello, the latest couple. How do you feel today, lady? I feel good. What do you tell your friends out there? Sorry? What do you tell your friends out there? Okay, I wish them the same thing. And also the single ones, like these guys, yeah, that they should go and get a wife. Okay. That's a good thing to be married. Okay. How do you feel getting married to this young lady, bro? Let's go to the house and give it to let's go. So where are you going to now? To the house. Okay. Big small something.
putting up money back for this of Ezennia just ended now. You can see, you can feel it. Yes, we thank God for joining them together. We are heading to the house for reception. Yeah, you see, but you won't be able to leg a baller. When up on the Gina, they belala. When up here with the leg a baller. And they digging you, they belala. Pelem ne, melon dab about them boots, very rude. Get a no one hand, busim can at your crew, do a pet. Wanna jump off the altitude, the safe landing. Each and I made you parachute. Mwobe we OGG, they salute. No, not you find face, confused. Before you call it, then I memo on a boot, and they know they put in a form, KJ Tudu. But they say, when I'm an aqua cock up, saying bombs enough for them because I was in charge. She don't walk a bullet, walk up a good timber. She don't walk a bullet, go shade him on a timber. Yeah, I like a 7 up, I down one linker. One akogama from January to December. And I ain't forgot a Chinonye blender. As a Charlie Kuncha, I can hear a number. Walk here with the leg of baller. One up on the Gina, they belala. One up here with the leg of baller. When they dig me, you're the belala. In a laugh for dimba. In New Sego. Father man, Michiano. Go New Sego. Why got Quissy? Mahanu Sego. All the boys got Lualo. Mahanu Sego. Yeah. When you check out them ice service, we put the cigar on and up all my cheese. Cause you look up with the Hamatis. Napagasagi one of the Kamaji. But you know how the game go. Balling the name with me and the gang go. And I don't think my couple money for the lingo. On the way, you nothing my league. It's okay, all the girls here more pressure. Get on phone, you don't be needed wild treasure. Now in a policy we shot notice. I tore down on a like a film with box office. Yeah, I them on and they can't off it. On that baby, keep it back in more fees. Double like a key, peso, and double all the way with the child, make a malu, let me know. Walk here with the leg of baller. One up on the Gina, they belala. One up here with the leg of baller. Always loving everybody, no discrimination. What a them, no competition.
name of staff? Chisom na Amaeze. Ihe na-agwa ha Imos President Uweji Madam Aleka ndị mmadụ siri ejube gị soro obi ọrụ gị aka m bidoro aka na-abata na tata akpụta na ekele Chineke onye mee ka ọ dị otu a na-akwado aka ka akpụta na si nwere mgbada so na ọ ga-adịra anyị mụ n'afọ onye jiji ga na-akọnye ji n'ala ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na okokwu ekwukanụ kweke ikpu
no kedugo sigano. Anyi di nizu boy kili. Anyi abudani wa ijubanu moyi. Nkili anyi buzi kedugo sigano. Oyema. Obuzi semenu. Oyema. Obuzi semenu. Oyema. Obuzi semenu. Oyema. ọzọ dịka anyị si bido n'ụlọ ụka wee lachietekwa ebe a anyị abịakwa ọzọ ka anyị bido na nke brọda wee jebezie na nke chief n'ụbọchị taa ọzọ udo ka anyị na-ekele gị kedu ka wedịn ya brọda si ga n'ụbọchị taa wali ihe na-eme n'anya Chukwu nke ọbụla nke ihe na plan etu esi plan ya ka o si mee onye ọbụla bịa na-ebelighị na ha nwere afọ ojuju ihe ọbụla ebupụta na eliri because sometimes ya isicha ihe elie so gị enwere ndị sisila ọkpọ ụka mana eligiri eligiri elija pịụ enweghị nke fọ ọnụ so ebelive m na ọ ga-ahụ ọfụma n'anya Chukwu n'anya mmadụ so we thank God for a successful outing. Ndị bịakwa n'ụlọ ihe friends gị na friends ya dad efe ga-agụfa asị m ebe ọbụla ha si wepụta dia time wee bịa tata ka Chukwu gọzie ha ebele m n'isi ha bụ ka ha ya anakwa ka ha na-alụ udo na lụrụ fụkwa ndị ha hapụrụ wee bịa ebele m n'isi ha and I'm grateful that I honor the invitation. Chukwu gọzie ha ndị be anyị si na a na-agụrụ akwụkwọ ya na-eghe dịka nwanne nwoke bụ onwere ya wetin person enwere nwa agbọghọ ilu nwere anyị na-ekpere ka Chineke mee ka ihe ọmụmụkọ ọzọ ka enwe nwe ike obi anyị eji wetakwa bụ ezinụlọ ọbụla ihe ọma na-agwụ ọgwụ na ya si ebele anyị na-eme ka mmụọ ọganiru na-aga ikorobịa karịrị akarị agbọghọbịa karịrị akarị so ihe ọnwa ya na-aga n'ihu so ndị ọgọ bịawa Ezeamalu anyị na-ekele chief onye aha chief na Oraukwu igwe Oraukwu ma onye ọha ibi na mgbe igwe na-ekwu okwu taata ọ na-awa ọjị o kwuru maka na ofu onye ruru ụzọ na Ọta kpọọ ụzọ egwu ụzọ adịghị anyị ekwu n'ọrụ ụzọ egwu ụzọ adịghị otinye ọkụ wee dekwasị ya na ọ bụrụ obere ihe ọ dị ọkwa izu onye si na ọma ego na-eji ụzọ ya bụgoro atlat ochie olulu wee gbakọzie na nwere ego na-eji arụ ụzọ tata nwa nwanne nwoke lụta nwaanyị ọ bụ ndị be anya sị na ọ gbọtara utinye ihe ahịa kedu ihe ị ga-ekwu na-ekwu ya bụ na ka iji a na-ekelegoro Chineke bọs ị na-anya mmanụ oge anyị nọkịta bụ oge udu mmiri ife niile mere tata weda ya mbọchị wụsarala m wee na-ekele Chukwu maka nke kedu ihe na-agwazi di na nwunye a bidoro ọfụ ife m na-agwa ha bụ na di na nwunye na-atọ ụtọ na-eme ilu so nọọ ndidi ka eji anụ onye emehie onye ọchịgbara ya na-emekwa so nọọ ihe nna ya Chineke ndị bịara gị ihe enwe na-ekwu na ndị bịara ha ji wee bịa ka anyị dina ya amaka Chineke edinakwa ha etu ha ji wee bịa na-enweghị nsogbu nke ọzọkwa wee bụrụ mgbe nna ayọkwa Chineke mmadụ na-aba n'ụdị na nwunye amayo Chineke onye ha ọmụ onye ha nwoke onye ha nwaanyị amụzuo 5 sikpọta ama ịbụa na mma anyị bụ ihe ihe ebe sikpọta ama ịbụa anyị nwere ihe njide ha n'ala Igbo nke a meche ikote nke ihe ebu ihe chief ga-ebu daalụnụ thank you anyị na-ekele na ka nwere ihe etu gị
I can refer to the chief. My brother. May we know you? Collect. You collect. One. Okay, Delta State. From Delta. You don't know me finish. Come by introduce you. This is my uncle. Best man. I went before Abuja. What do you tell us now? Tell us something. How about Nami? Now where? I know what all the time is generally the case in the bay Ezennia and Otta. Now, Ezennia Oraukwu. Tataka, Oraukwu, with Uriakia, or the Sia. Oraukwu and a holy family Catholic Church Oraukwu, Kelly now Otta. Where Sisia by the Sia Oliri, in one way, like the Heba. I'm Ezeania Fugesi, and one. Where has here is Nuna Tina catching it. I cannot get it just to the leader of my baby. My well, sick of my the walls. I was Agako, Niagako, Egagako, Nicosia, Malaysia, or Malaysia, Jesus Christ. I can't be Messi Apostle in Jabone. Morning and me here, or try, I have Tira YouTube, Tira Facebook, WhatsApp. I can Ezeamalu. When you can, other on the I see.